nwa ga-ata afọ onye eze Jizọs na you go suffer nke nwa ga-ata afọ ọbụla ọ bụrụ na ihe mmelụ gị na mbụ ajọ ife n'obi wee mee ka mba afụfụ mana ọ bụrụ na mebụla ajọ ife n'obi wee melụ gị anyị na you go suffer ọbụla m agba m ọkpa agbasa m seta ọkpa nkafa fụ seta ọkpa m ị na-eseta dị ọkpa agbasa m ọkpa nkịtị na ana were setara jesu agbasa m ọkpa nkịtị na ana were agwa gị ya na you go suffer not me mata afụfụ because emere m ife ọjọọ na ife emere gị kwọrụ lewu nwanne m mgbe ị na-eti eti ị na-esetakwa ihu m ọfụma mgbe ị na-eti eti nwa akwọ na na-eme exist ugboro na-abụ mụ na efu ego ole ka ị nyekwuo ọkwa 50,000 mana ị ga-eme iti ndị ọzọ bi 500,000 ma ndị ị na-ebi moto ugboro ole ka ji ebe aka kpogbo ya fon bụrụ moto bi this your brother ọ bụrụ your social media team ka ọ lụalụ gị ikwe eme ya o ruo na n'omume yes o ruo na n'omume okay go on there nurse ọnwa aka ọbụla isi ene na biko mediation ị na-enjoy with this life program na-emetụ ụmụ aka na share button because a sịrị na malụ gafee oge ọbụla awa a sịrị na ọbụla ife niile ekwu maka ma online ka mma na-agbazi nkịta I can share this thing. Let me share it. Ọbọzọ onye pụta common sense maka na agba m ya nke mba ọma mmezi because I say na agba mere ife o ji bụrụ agba ụmụazị ewere eke nkụ nghọta and ọ gbalụ nkịtị kwere ekwe bịa ya agba nkịtị ọnụnụ online ife na-ewu online before I continue wait let me show you this you guys this thing n'anya ife a friend dey my friend ya man I told them I will still go to that later and drop go look at ọkọ na-aga kwa na ero oya na na no busy Onye Eze Jesus esi n'ihe niile bịa se video na your house that God will punish all of them even in your life your online ka e wee beruo ka i wee dị ndụ na God will punish all of them. Okay, God ya punish him, punish ya ada nwanyị your elder sister, punish your nwanne niile ma nwanne mpai ka sị na nwanne m nke anyị tiri akaụntụ nọmbịa mọsi anyị bịa ime fundraising. God ya punish ku yọkwa ya maka ọ ka ha wee na-ayọ ayọ n'isi ike wee be nwoke. God ya punish ku your wife with ụmụ ejima emu lasa na-ada eje school. Ị na-eklemu na ndị kidnapper napụ gị 87 million put $7 million na your moto with your venza ma ụmụ ahụ ejesi akwụkwọ. Chukwu ya punish ya fa ya esokwu na ndị ga-ata afụfụ. Ị mara na onwe ị nọ ị ma na-edi ungrateful. Messi aja kpọọ ụmụ mpịa bloggers a na-ebu na rubbish about me. I try don't so hard ka nye gị respect mana I can see na a word to ya a word to my respect and the word to any respect of Nigeria. Okwe nwapụtakwana nya ala na otondo ga-agbagbu ndị na-ye believe
We've already believe on what the latest idiot. Chukwu ya punish ya. Nabia, that day, I need that in your house when I own. That video be a man upon put so many cases. Everybody to worry, so no more, and I can be me female, and so we kidnap as I'm on one car. I know how I suffered on your head. Okay, let's come off me. I know how I suffered on your head. I want to from Tanisi. If I know who was it, never can repeat it. Jamwe Beladenia, Gamon Miri, Tiari, Nebru one them, because of everything can never put online. Now, as a poor body, Yamaka, so many people say no more. Now I come with it, Nifa Meloge. Now I come with the Nifa May. I'm a modio one, I'm a modio once. Mbosi Wagaji. As what on Yabakalaga, Mbosi, while me half for my chipet, and can't have ways you can make comedy. Oh, yeah. Okay, all the Kanyabo talk person, but no years, but now boy and a phone. Give them what they put a bomb. It won't be feel now, not again a fan out because someone let me good 10 days or all that your family. Where's your chipet? Now I'm again the answer and I call and the news. Where's your chipet? Now your main page, maybe go what if you can see what I don't want to. Now your main page will problem. Obona atipe na amisi atipe or something. Nganya no wezi oke na eme comedy na eyi efe ndị fada. Ono ga amu ya. Oso kuje na nke onye eze Jesus nya na nke pino. Jekwa me fundraising. So ono ga amu onyo. Very good. Wesi ya onye eze Jesus nya cho another page. Where na so many people are waiting to hear from him because amamo they call on Sabo maka this case. Kedebon, Nasa Kanachia. Ntawa Funina, that's ya. If you were say, I thank you. She won the knee, so where Bella, Kepota, thank you, but that God will punish them. Nafaga, all the way at our 4 years of Jesus. Now you go suffer. You don't want to have problem. Obona, EML, and I'm glad you for no be where me I can pass. Man, I'm glad you for no be where Melodia, you go suffer. Obulom. I was set up bank for set up in a set up. I was a more bank getting and I was a I was a more bank getting and I will have what you go suffer, not to me. Matter because a man of me for John, if I make you one we the deity in a set of you of man. We the deity, what one and name exist. Ubolona bomb knife, we're going to kill you. Or 50,000. And then you meet in those of beef for 500,000. One in a B motor. You will not get your back phone. Blue motor be this your brother. Or your social media team. Call Wallage. You were me. In a claim money Molego, they send the kidnapper 87 million. I believe 7 million than a motor. Man, I beg him why you get on the phone. You can't get one video. Can well release and I can't kidnap a G. Wouldn't on Elena new pass or Ulu Bridge. I'm on whereby one on Nick on the Leluta. And they don't show down where machine. Talk all of you motor. In a claim money, you're going to get one on so your brothers in Lagos or Bata. What would tell you as one near brother, you useless that boy. Bulun can catch auto boss be one day from one problem to another. The top of all the that guy. No, nata. I must be born. I will make all that boy. You will buy a corner. I will never everything. I know, but I don't want to fool you. Oh, where your family come? You were. I'm sure was here going. Oh, where your family in a quenya like Onye Eze Jesus. Open on where one of your family in the Ruguaka put up where you come from. Every day, we expose everybody. May expose the secret. Come for governor. Governor can have every week. Again, a governor Yano. Again, a governor Yano this week. Upper week again, a governor Yano. Upper week again, a governor Yano. Onye was stay here but one trouble. Everybody come out to Mandu Moji, Mondo Mona,
ịpụta onye ọbụla na-ekpe ekpele ka ịpụta stay yet anyị emeta nwa ịpụta bụkwa onye ọbụla n'ọnụ onye ọbụla bụkwa ya enemi ọkwa ifo ha kwanụ ka iji ka ọ dịrị mma this man ha ka iji ka ọ dịrị na mma akpasukwana m iwe don't just provoke me because I have a lot to say iwe ya gwakwana m God ya punish ya ncha I bid you wee zuo oke fine before echebu no nwunye bụ the problem mana afọ na agwụ nke ka nke nwunye no gị bụ actual the problem na ọ bụ ọsọ your wife enu need police chọọ ije buko faka mma na ibuko beko na ibuko gwe ebuko na fa so n'ife mere ka your wife ya esi tinye aka n'ife mere na fato mgbosi wee zuo oke na nke your wife je gba afa video akantụ nọmba fa ka etile ebe a actually wee zuo oke n'ọfa je onye etile akantụ nọmba I think because I just got that video on my page afọ ọzọ ya I could still remember all that same account use mgbosi m bịa na your house ka fa nwa use so ka eze ka fa si wee je gbuwa you how obigwo okwechi niile asịkwa m Okongwu pụtakwa ka idenyanụ mmadụ aka na nke nwanụ ka apụta ma emepụ ọkwọ mbụla ajọ mmadụ obigwo ife ime ọrụ mmadụ ọ bụrụ ife ihe emenwuru m ọkụ ya ka m merụ still yet ijesi ya pụta common thank you common ịpụta si everybody daalụnụ na nnata adịgodu nke bụ ndụ ọkwọrọ ịka na-apako ebifa 87 million ọ ife ị na-apako ka ịpakogide wee nwụrụ ịpụta bụ ihe respect yourself ịkpakwa ụwa n'isi akpọgo gị as a brother bọsị ibe m invite na Milan hotel akpọ gị dụọ gị ọdụ as a brother ka mwada tesi alụghị aka na ụfọdụ ife mana ị chọrọ ịmụ ife you know one leg ana m eche ka ịfụ that Governor Soludo this your Governor Soludo ịda afụsị mgbe mbọ ka ịfụ ya gbakwa mbọ ka ịfụ ya mee that investigation ọkwa ikwu na n'ọsọ ka ịgba chee ka bịa lọọ dị ka screenshot ụmụaka screenshot edit mma na the screenshot ada m amụ ekip before ife na-egbu because ọ nwere ka si n'ukepu na-elele izi ụlọ si ụlọ nara ịpụta anya na-egwọ ife nwa ka ikokwa na-egwọ ka n'ọgwụ ka ịgwọ wee tinye ọgba aghara na mmụọ na mmụọ gịnị na-emelụ go and sit down. I did not screenshot it mana ihe na-achọ ịgwa gị bụ mbọsị ebe a ka m wee mee live video m mee last time mesịa wee dụọ gị ọdụ sị gị na nke ị na-apụta gị dozie onwe gị ọfụma balance ya yourself well mechinata ọnụ a na-akpọ ekehiti n'ọnụ ekehiti ka mma na ekehiti enwere ike pụta tomorrow brag maka ma tatị na ọ ya asị gị na ọ na-alụ ofe esie ife ọ na-alụ na-asị gị ọkwa ife ife a ọnya ka m na-alụ nke ọ bụ ịkọrọ onye a ịkọta onye a kọrọ onye a kọfuo onye nwa bụ enemi onye a bụrụ gị na mmadụ ya 2 weeks gị na ya bụrụ enemi jụọ onwe ya ajụjụ because onye kọmiti si enemi ya karịa ya ị na-anya so enemi na God will punish us na ị ga-ata afụ ma ọ bụrụ na ihe mmerụ gị bụ ajọ ife ese na vidio m bịa gbaa na your house na ọmọke na ọ bụrụ na ọmọke nke m bịa mụọ ọkụ ịdagide na your house ifele bụrụ nke m afụfụ bụrụ nke m mana ọ bụrụ na ọ bụrụ ọmọke na onye eze this thing you say ịpụta ha online bịa ya biko you will suffer for it ọmụ gwa gị ya ị ga-ata afụfụ ya nye m fonu this thing and a record is okay. Check and be man can a record. Okay. Oh yeah, they back
ka m bịa pụba ka m medebe this video ebe a. Ọ sị that one thing with this boy is Okongwu don't have respect. Atangio ife ihe ekwuru enweghị respect maka na ọ bụla ọka eme mana one thing mma agwa bụ na ị ga-emelụ mmadụ ife melụsi onye a pụta ọgbọ oghe eyi mma afụ ka ihe esere ya ka mmadụ ihe enwekwa respect ka ịmara one thing in this life bụ ife ọ bụla iwu isi ilu mmadụ ga-eme go ka efu ka o si atọ. Enweghị respect ọ bụ na akpọ m nchaji ego na aga akwụgodo m ụgwọ bifo eje mgbada vidio kpọkịta odo egwu na-afịọ na you can imagine na this boy dị very wicked na-ekidnap nwanne ya nwoke abụọ ya ka ọ bịa nyela aka kwuo okwu ka ebe eruo ya ọchaji bụ ego eji eme ya free ọ dị ya isi. Ana m ebetakwa n'onwe m ego n'ebe ụnụ nọ. Ana m ebe onwe 1 n'ebe ụnụ nọ na-akpọ uwe zuo ka onye ori na-akpọ m onye ori no problem.